Engr nwa nwụneka anyị atọrọ n'ihe mọgụ ihe ọkpọrọ ya wusho Emmanuel Nwidoka gara jogwu nna m sịrị m lehere nya Jugwu na-eme nwamme Jugwu sịrị m lehere nya ọ tọrọ n'ihe na-eribe mma ka aka bụghị ọzọ na rigboro tọnụ nwanya Agada na m rigboro tọnụ m sị m jeghere na ya akwụ m n'azụ n'ụkwụ akpọkọgụ m ejukwanụ ga-akpọ nwa mgbenye chaka mechie enweghị ọdụdụ bụ chinye na-achụ naanị ijiji ọdọya na ọdọ ya anaghị abọchi ma ọdọ ya bụ ka ọkwa gị kwa ihe anyị bịakwutere n'ụwa bụ ihe anyị hụrụ mee ka anyị hụrụ abụ ka anyị si emeno ya Chidebere Nwidoka Agada jogwu ha degara Nsụka ha donado nwamụrụ na gebu yogia na-egwu ndị nwere ha paliri mọdọba anyị Igbo ba akwaghere ha chweze Chikwoke paịrị m ya pama rekodo nwunye ogere ya abụghị n'ogborogbo parụbatanụ no Bullet Chief James Agada nwada ma nwaonye Agada n'umenyahu Agada na ha megure lechi n'unadeke ngere jebi nwọrụ manida bụ na ngwongwo ụlamụnyi na-eta gbara katawa n'ọbụ na-adị ya n'ọdụ n'ugwe n'udunu ha kpara okeshu na nkwe yere ọnụ ngwuriegwu ka n'ihe m ọnọdụ ka n'ebe mma onye laghara aka hụrụ azụ ya ụlamụnyi na-eta gbara kata na-asịrị m gị na mbi nọ n'ezi mkpụrụ obi guzuru ike na ndị ọkụ ahụ ha bịanụ m ka m kuleme n'ọkpara agụ nwoke ije mọnụ ya bụ Chief Engineer Okwy James Agada Junior adagara Nsụka na-ekilekwego adụnadekilenugo taa na-eme ncheta ọmụmụ gị ezinụlọ Maazị Cletus Eze n'umenyahu Agada soro m bịa kilemekwego ha sịrị ka ha were ohere ma kilemenugwu anyị agama n'isi gị kwe mọgụne ndụ ịdị nta na mbi nọ nta n'ọbụgụ n'ike ka gụ n'ọba mara Chukwu ga-eje ka anyị yọmanana mọgụne kiletike na nkomere ike adọ n'ime ọzọ eriri jobela anyị ekilekwego Chinenye ndụ anyị ekile gị ha ya na azọnọgụ ma jee Junior nwa Agada ha sịrị na ekenta na-emekwa ihe ncheta ọmụmụ gị na ha sịrị ka ha were ohere ma yọmanụ gị yọchienu gị ike neka ilinyen ha sịrị ụgwọ anya gamakwụghachi gị mmaji kwuru mmaji mekpere ha n'isi gị ntabụsị ihe na-ewu emelego ejukwa kpọleg ihe ya eme isi gị sovuru okpo memba na gbamanụ gị izu ọjọọ hụkwụla azụ tikpite ezinụlọ Maazị Cletus Eze sịrị na ya donogoyi na-eke donogoyi n'orie donogoyi na-ahụ donogoyi na-ekwo ha sịrị na ya dukechile mọgụnechanụ ga-agwụ agwụkwa ma oshishi ya eje kefulego me ya na asọnọgụ happy birthday to you ugwu dikodobaga m onye igbe erighi lolo onyinye mọga Agada ọgbaira ugwu na-eri okeshu na ebule ejikọ gị enya tụrụgba gidigba nwechegogere owuru nwe gwalaghịrị Okwy Agada ha soro ọnwụ ike egbulego ọ sịrị gị dịrị ya dum ọ sịrị gị adịla ya evuza mọnwụ ya Mrs. Antonia Asọgwa n'iheze nwa Maazị Cletus Eze sịrị na ya na-ayọ ọnọgụ ma ya na-ayọ shinugị ike ọ sịrị gị narị gara anụ ma ya ji n'ụlọ adegara Nsụka gwanụ gị na mbọchị nta na-eme ncheta ọmụmụ gị ọ sịrị gị ndụ akọle gị maọgụ na ndụ n'isi nka bụrụ ihe eji ego egote n'ụmụ ogbenye ahụ kọkwaghị ji were usoro ya bụ mmanụ ogologo ndụ na-eshishiri ike bụ he na-arịọ n'ụgwọ anyị agama n'isi gị sọdụghịrịnụgo Igbo nwa James Agada nwada ma nwaonye Agada ya